Ga-asọ nsọ at least 4 days from now. Ọjụgo. Ị ga-ata ya agha agha. Enweghị ihe ibu n'obi before. Ọkwa ihe ọchị ya na agwa bụ iwu ka a na-enye gị. Enweghị ibu n'obi awụghị ya before. Gị gwa ya ka ọ gwọ ya, ọ gwara gị pụọ n'abalị a na-asị m na ebe bịa. Ihe ọjị agbara elekere four ka ọ gbara taa, four. Ehe. Okay, taa, okay, mba, anyị ga-ebuzo ya n'ụlọ, gwa akwụkwọ ya. Taa, otu uru. Open up after that. Amechi. Ọ ga-ara ka mgbe ọkụ sịga dara. Ọzọzie, i were ose, wete mmanụ ọkụ. Saa. Ka anyị na-aga n'ihu. Proceed.